the arrival of Igwe Engineer Simon Obidikia. He is also the second of the Kemi Vitinando. I can see the arrival of Abu Odikisu, High Chief. I qualified kings. And when you know Mambala, they be quite a son of no, as an Eganesa, Igwe no. Igwe Odalimili Ejeogwu, all that Yulu, then keep us well. I reckon I do. And Igwe, of what you offer? I don't know what did you have to get a legate on you. I get a legate in there. The bad on you. Kebekene Munu. Nandekene Munu. Omambala Kene Munu. Anambra Kene Munu. Nigeria Kene Munu. Oji Kaijinaka. And the traditional rulers in the body from Anambra North Traditional Rulers Council, and including the chairman of Anambra North Traditional Rulers Council. Mana komena nasi wedi no nya no bia bueze nyaka nge nji awoji maka no nwa m na-eme iwe nwa si no adilo onye obuna mma Chukwu abịa mme anyị ekene wogo n'ụtụtụ kene n'ebi na-ekene na mgbede enwe anyị ka mụrụ anya anyị na-ekene gị ibe anyị ji ekene gị bụ na abụ ọma gị erike ibe ị na-eme erike ibe niile emere bụ ngị mere ndị bụ ndị bụ ngị ya emekwu anyị keneche gị ayọwa gị ibe izi nna ayọ ya bụrụ na uche Chukwu na-eme o uche Chukwu makịrị uche mmadụ o nke ịbụ bụ ndụ nwoke ndụ nwaanyị ndụ ikem niile ndụ na ndụ niile ndụ Omambala niile ndụ Anambra niile onye ọbụla Chukwu kele ya dị ni o Chukwu na-emero mistake na oke mmadụ na onwere iwe o kele ya ka ọ lụọ nke Chukwu nyere onye ka ọ ya alụ ịlụwa nke Chukwu na-enyere gị ori ka izubere mana mụ na-ekwu na dị mma ya dị onye dị njọ ya dịkwuo na isi onye dị njọ nwụrụ ya alụ iwe ya alụ nya nọdụ ka ọ lụọ nke ka o were anya bụ ibe o mere onwe ya ekpere nna ekpeta adị nwa bụ na Chukwu ya enye anyị ike nye anyị ba ihe eli nye anyị amamihe nye anyị udo nye anyị ịhụnanya anyị wee nwee ọganiru ahụ niile bụ mmụara anyị ka ọ dịli o mmụara Anambra niile ma Naịjirịa niile n'ebe a ọ ya dịrị unu mma o unu ya dị nnekwu n'oge nke unu o unu anyị nwa bụ ndị Igwe anyị veluduru wee golu nka vekwuo eze wee lutu anyị so unu ya eveduru ka unu golu nka unu ya evekwu eze ka eze elute unu n'ohibe na-ekwu mana mụ na-ekwu n'unu ya dị nnekwu n'oge nke unu onye na-enwere ego na-edoro odo unu ya enwe nnekwu iwe kwuru dowe odo onye enwe nnekwu ego ọ bụrụ ijewa nja akọwa gị ọnụ na bụ ndị Igwe ya agwa gị ọkwa n'ụdị oji dịnị Igwe niile na-ebe obodo ọbụla unu na-achị ya eruechela unu isi ndị ike m ya eruwele m isi ndị na ndụ ya eruwele eze ọ dị bebe isi n'ụdị o ji wee dị mana mmụara anyị ya dị nnekwu n'oge nkebe ọbịa dị ulu ka anụ na-akpa nri nwa m ka ọ bụ o wee na-eme iwe taa wee sị ka ndị Igwe Anambra North bịa nọnye ya anyị wee bịa nwa sị na ọ ya dịrị ya mma o ndị Igwe kwa iburu si m kwuo ọ ya dị nnekwu o kpata nnekwu ego ka ego olutuche onye nwere obi ka Chukwu ya na-enye ego onye na-enwere obi enye na ọ ya mara ya eji eme ma onye nyere obi nye ka olutuche ọra o ndị niile bịara ebe ọ ya dịrị unu mma o ndị Igwe ya dịkwara ndị Igwe mma Chukwu abịa mme were ọjị ka ịta n'otu anyị bụ ụmụ gị ka anyị weta n'ibe ka ọ zụọ anyị na mkpụrụ obi n'aba Kraịst bụ nwe anyị Igwe Odalimili Ejeogwu. Igwe Odalimili Ejeogwu.
Sunday. Sunday Wakama. Sunday Wakama. Sunday. Igwe. Alright, so thank you very much. Say hi, Nancy's.